Gị o siri mee. Geti, ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naijiria, agala na nke ịma, sonyere ihe omume abụ nzukọ ụmụ Igbo na Echo 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jezie gwa ndị ya adịghị. Geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mmekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mọrọ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzụde bụ abalị 7 nke ọnwa asatọ afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa ma ọ mee ya lechara kwuo nwa m ị nwere future amami na ghọta anya bụrụ egbe o nwere ndị karị ịgbagbu m mana Chineke ka ha ike anya bụrụ egbe anya bụrụ egbe anya bụrụ egbe anya bụrụ egbe ndụ mbụrụ ahịhịa anya bụrụ egbe Clara karịa ife opom anya bụrụ egbe mana onwe ihe ị ga-emenwu why inyulie mamịrị elu mụ nwaanyị datara gị ya anụ gba ajọ ọsọ agbanyere ya ajọ egbe Oyi tụrụ m tụbatara m n'ọnụ ka ahụ gbasara gị I don't care what's my business chetawe n'agbanyeghị ihe niile agaga n'uche ekwe mana ya bala month of August gị na-eme aga m aga August meeting ị ga-aga ibe and ego ekere ụmụ nwaanyị asị m ga-akwụ 50,000 uche kemgbe ị na-agbara m transfer asị m 1 week ka enye m na ị ga-aga August meeting. I am going for August meeting. I don't understand how. You don't understand how 50k down because na ga-akwụ 50k and ụmụ nwaanyị ndị ọzọ enyene ha ego asọ ụmụ nwoke ga-akwụ 50k ahụ ka ụmụ nwaanyị ga-akwụ ya gị nwa ga-akwụ ya ihe ekerewu maka ụmụ nwaanyị ga-akwụrụ ya gị nwa ga-akwụrụ n'ụmụ ya anụ mụ nwa ga-akpọrọ gị ụgwọ August meeting. Uchichọ ka mma akwa ukwu abụọ ọwụ na-achọghị nke ịma akwa dego adịchahụ dego adị Clara ị ga-suspend godo August meeting ahụ next year ga-egawa because assistance na mụ nwee ji I don't have 1 week. I'll pray for you. You get that money. I pray ya ego esi n'elu daa ka mana ọkwa ya uche akpọtụkwala m iwe n'ụtụtụ a oyi tụgakwa m tụba m n'ọnụ mana achọkwa m ihe ọbụla ga-eme ọwụ ihe na-emere gị na ịwụnụ nwaanyị mgbawa anya 50,000 osule ya ọ bawala olu ya adịwala high. Clara mgba bịa manye m aka na kpawere which is a very small money to you. Ebe ọ dị small, why not to pay it? To you. Ebe o pere mpe gịnị mere ị na-akpọghọ ya? How do you know? How do you know? Kwa gị nwa onye si adara m ogbenye ji akpahụ nshishi. Onwe ihe dị like that. Bịa gawa n'August meeting ka nhụ gị ka nne m ị ga-abịa manye m aka na akpa buru ego gawa 1 week please. Agwa ọma inwe hụ ọnụ ọma you no get.
kedu ebe m ga-elekwasị anya na-akwọra gị 50,000 a na-akpọ for August meeting ị ga-suspend nke afọ a next year ga-egawa next year ga-egawa onye dị ndụ mere August meeting next year you continue ị ga-suspend the plan a ahụ ihe ka ubi erere ya ọba Clara ijikwa emera m ebere ijikwa emera m ebere na-etuto any small opportunity ị ga-eji ama m bill nka m ga-arịakwa ugbu ọwụ 50,000 August meeting mụnwa ga-akpọrọ gị ya m ga-enye gị 50,000 ị ga-eji ama obi akpa abụọ no touch don't amakwala ma touch am don't touch me a ga-agba ịga ya kọp iji aṅụ mmiri a ga-agba ịgara gị ya kọp iji aṅụ mmiri ya dị ihe ị hụrụ ebe kọp dị ọnwụ nke m na-aghọtaghị ịhụ na akpa anya no ịhụ na blaụzụ eji agba ya no suspend ya next year ga-egawa oh no you are not going anywhere and that's on period agwachakwa gị ya isi ọnwụ na ị ga-aga August meeting gị nwa mazi ebe ị ga-aga weta ego ọwụ because assistance Clara ịkpa m aka lee m shishi penny afọ tọrọ akpaghị m chetakwa na ọchịchị Tinubu ka anyị nọ ị na-agbara ihu nke ahụ gbasara gị mana awụ nwoke na-ekwu ka o si dị ara m ị gaghị abịa iwe ọ na-ewe gị don't be angry o nwekwa ka ihe si gbanwee I can do it ịma na onye nwụọ cheer up na ahụ cheer up I will try ya wụrụ ofu obi akwa ofu naanị gị mara ọwụ ha akpa abụ ị ga-ama ofu naanị maragodo ofu nle maka ma ejisi ike gota nwa ofu on credit mgbe anyị kpataziri ego gị anyị akpọwazi ugbe ya ọ dị ego kelee ọha na eze ma ọ bụrụ na ị ga-ekele nwaanyị ọma ike gwara Igbo dị sam ụtụtụ ọma nọ na bọla chinetela onye otu unu dịkwa na nkịta iji maka na arụ siri n'ike asị m ya gaziere unu gbadokwa n'anya na nkịta ndewo akparịkpala anyị maka na ị chọrọ ịrụ ebe a na-aga mkpochi bụ tọiletị n'obodo anyị ka obodo ndị e nwere na steeti Akwa Ibom gbara gọvanọ steeti Akwa Ibom bụ Omo Eno bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịgba nkịtị mba UK gbara n'ihe Nnamdi Kanu na-agabiga bụ nnọọ aghụghọ na ịgba n'azụ refuo mmadụ ka ibe ya ka ezinụlọ Nnamdi Kanu kwuru oke ozuzo mmiri emekpaala anyị ahụ n'ịkọpụta osikapa bụ rice ka ndị ọrụ ugbo na steeti Ebonyi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na okwu o kwuru na ọ ga-achị naanị otu ugboro Peter Obi abụghị otu onye n'ime ndị anyị ga-atụkwasị obi ka onye ama ama n'otu pati APC kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị omekome na ndị agboro bụzi ndị nọ na ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa ka Falana kwuru ọdịda imirikiti imi ndị mmadụ dara ule WAEC ndị nne na nna na otu ọwụ chọrọ ka a kagbuo ya bụ okpu ule WAEC bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Jonathan dị njikere ịzọ ọkwa onye isi ala Naịjirịa ọzọ ka onye ya na Jonathan na-erikọ ma na-aṅụkọ kwuru ajụ inwegharị obodo anyị abụ Naịjirịa o nwere ike ịgbabi abụọ si ugbu a ruo afọ 2027 ka onye bụbu onye isi oche otu ọhaneze ndị Igbo bụ Chief John Nniyamodo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard
ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 otu pati African Democratic Congress bụ ADC akụsuola otu pati APC maka achụnta vootu bụ kampen ha bidoro ugbu a mewara Tinubu. Ngige arịọla Tinubu si ya dododo tọhapụ Nnamdi Kanu bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham klara klara August meeting na akwụkwọ akụkọ Vanguard. Chama m na ị ga-azụtara m akwa ahụ. Ọ dị ego. Nchi. Chama m na ị ga-azụtara m ya. It depends, oh. It depends. I'm watching you. Ịnọgodi on test. Ana m anwale gị. Uche. Nwaanyị ọma. Ngige arịọla Tinubu si ya dododo na ọ tọhapụ Nnamdi Kanu. Uche o. Ọwụ onye anọrọ ebe a ya ama ọnụ. Onye anọ ebe a ya ama ọnụ. A na-emekwa ihe kwesịrị imeji hụ. A na-eji ọnụ etinye azụ n'ofe. A ga-emekwa ihe a na-emeji hụ na atọhapụrụ ya. Ọ wee rịọ ya arịọ. Ịmakwa mmadụ ole bidoro rịọwa Tinubu? O teele bidoro beg wa Tinubu. Onweghị onye na-ebeg fọhụ. Onye ukwu ebeg ala onye nta eme gịnị ebeg ala ya. N'ihi ya Ngige begịnị gị adịkwa n'elu begịnị ebegịrị ebeg. You understand? Do tọhapụ Tinubu. Ọnwụhụ n'ọnụ. Kedu ihe a na-eme gịnị gbasara nke a? Kedu ihe a na-eme gbasara nke a? Ma ọ na-abụghịkwa ya begịnị gị a dị n'elu begịn ndị ọzọ begịrị ebeg. Ya wụrụzie begịn sụkpa ya. Ọ dị egbo. Ka ọ dịkwa n'okwu gbasatara ya bụ Nnamdi Kanu, ezinụlọ ya apụtala kwuo na ịgba nkịtị mba UK gbara n'ihe Nnamdi Kanu na-agabiga na ọ bụ nnọọ aghụghọ na ịgba n'azụ refuo mmadụ ka gịnị ibe ya. Ukwurutu ka ihe a si wee dị o na ụwa. Na ụwa. Ọ dị egwu. Ka anyị kpụ nke ahụ n'ọnụ Steeti Akwa Ibom. Ha na-ekwudo ka you talk to your governor like that. So ọ na-akparị unu n'ihi na ọ chọrọ ịrụ ebe a na-aga mkposi. Ajụjụ kwesịrị bụ gịnị ka gọvanọ kwuru eji si na ọ na-akparị ha. Maka na ya bụ obodo ndị e nwere na steeti Akwa Ibom ha pụtara na-ekwu na-agwa gọvanọ steeti ahụ bụ Ụmọ Ịnọ si ya nwakwala anwakparịa ha maka na ọ chọrọ ịrụ mkpochi tọiletị n'obodo ha. Ya ejikwara maka ọdịnarị tọiletị ọ chọrọ ịrụ bịa na-enye ha nsọt. Ụmụnne ike gwọrọ. Ịma na o nwere otu asụsụ ha na-esi adị atafe nyọ nkọm something like mfịọṅụ nwenwenwenṅọ nyimọ. Ọ na-adịcha ka nke ndị China. Ọ ga-awa asụsụ ha ji gba ya ihe ahụ ya edo ya anya si anwakwala anwa maka na ị na-arụ ọrụ anyị ebe anyị ga-aga toilet mkpochi. Ya bụrụ ihe ga-eji enye anyị nsọt. Don't try it. Akwa Ibom na-enye Ụmọ Ịnọ Chinese warning. For what? Ọ dị egwu. Ụmụnna ike gwọrọ. Falana apụtala kwuo na ndị omekome na ndị agboro bụzi ndị nọ na ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa. Na ndị omekome na ndị agboro bụzi ndị nọ na ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa. Onye kwuru Falana. Onye kwuru Falana. Ọ dị egwu. Ọdịdị imirikiti imi ndị mmadụ dara ule WAEC. Ndị nne na nna na otu ọwọ chọrọ ka akagbuo ya bụ okpu ule WAEC. Otu ọwọ eji n'aka na ọ ga-abụ National Association of Proprietors of Private Schools NAPS. Ya bụ otu jikọtara ndị isi ụlọ akwụkwọ ndị nkịtị nwe NAPS. Ha na ndị nne na nna ejikọtara aka na-eti we no go gree o, we no go gree. We no go gree o, we no go gree. Unu ga-akagburịrị ya bụ WAEC elere. We no go gree o, we no go gree. O nwere ihe na-adịghị possible na Nigeria. Ndị emuvuwala motion. Olu ha adịwala high. Ndị nne na nna na-ekwu na ihe bụ iwe ha bụ na ụmụ ha ji abalị lee ya bụ ule. Na ụmụ ha ji abalị lee ya bụ gịnị ule WAEC a na-ekwu ekwu ọkacha English bụ ebe ọtụtụ ndị mmadụ dara woefully. O nwere onye nke ọwụ nwere F complete F si n'elu ruo n'ala. Aha ya wụ F raised to power. Ịhụ F gị ikpete. Echetara m mgbe m wee isi m aga m enwe A ka F9 mechie n'otu 9 dị na F na ọ ga-awa ezigbo skọnsị gị na aga m enwe F9 a na-achịkwa m mgbe ahụ. Anyị nwaanyị ọma. Koodu Igbo mụrụ nze ma mụọ ọzọ okwu ya ka anyị ga-etinyeke n'ọnụ n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị gawa na Facebook ugbu a. Ị garuo Facebook jiri capital letter dee gịnị Eko FM. Ide Eko FM na capital letter klikie ya kpam.
gị kiriwe anyị live ka ịhụkwa ebe ego m na-aga na ahụ nwada nwoke ọcha Clara hụkwa ka o si atachi ihu maka na ajụrụ na aga m egotara ya akpa oge eji eme August meeting ị garuo ebe ahụ gị drọpụ kọmentị gị kedu ihe ị chere gbasara maka nke a ị kwadoro ka akagbuo ya bụ ule WAEC a kesị nwanna ahapụ ihe elego ya bụla elego ya ndị nne na nna si no efe akarịala kagbuo na ule a kagbuo na rizọt a otu jikọtara ndị isi ụlọ akwụkwọ ndị nkịtị nwe NAPS National Association of Proprietors of Private Schools asị ha kagbuo ya bụ ule na ọdịda akarịala over 1 point something million. You know? Failed woefully si n'elu osisi daiga n'elu mmiri akpọ something like that efe aka nkụ ọ dị ego wee bụrụ ya ajụjụ wee bụrụ gịnị ka ị nwere ikwu mee gịnị gbasara nke a ị kwadoro ka a kagbuo ya bụ okpu ule WAEC ka esi hapụ ya elela ya bụ na emego gịnị elego ya ndị nne na nna bịara na-enye mkpesa na eji abalị lee ya bụ ule WAEC eji abalị lee ya bụ mgbe ndị a sịkwa eji abalị lekwa WAEC lekwa ọtụtụ ule ndị ha ule eji abalị lee ajụjụ ọzọ wee bụrụ ule ahụ ọ gara sịrịrị m werere m no enwere nrụrụ aka maka na eji abalị lee ule WAEC ndị ga-ebu mgbọ ga-ebu mgbọ efelukwuo ka unu ji enye excuse na eji abalị Naijiria ebe a na-atụ ntụliaka elu around 8 nke abalị a na-atụ ntụliaka elu asị na rizọt adrọpụgo ndị na-ekwu ọwa asị na ọwa asị mmadụ ụkọcha Clara ama m ịghọtara na ntụliaka elu a zuru ọha ọnụ atọrọ n'afọ 2020 a ji abalị tụọ nke vileji m agba ịga jenareto otu a nọ na-atụ vootu rizọtụ na-adọrọpụ na nke anyị adọrọpụgo rizọtụ si what do you mean Nigeria wee bụrụ ya ndị na-atụ vootu na-atọ rizọtụ na-adọrọpụ iji wee gwa gị na mgbe ụfọdụ vootu ị na-atọ enweghị isi na ọdọ kedu mgbe ebe ndị INEC gara sị ha na-abịa o motosaịkụl ha bụ abịa mebiri emebi ya rụ na ụnụ ga-ebutere ha fuel ụnụ rọọshị ugbu a ha nọ n'ụzọ na-achị ejisi ike kpọtazie ha ebelemwa igwe ha ahụ eji atụ ya bụ ihe asị na ọ naghị astartị a ga-ebu ya aga kọmuniti nke aga ebe aha ya restartị ya edileyi katala ha 8 na 9 nke abalị na-akọ onye dịka ha na-aghọrị anyị macha ihe ndị a we know ụzọ eji eme nrụrụ aka o wee bụrụ ya biko ndị nne na nna na otu jikọtara ụmụ akwụkwọ ndị a na-akpọ oku ka a kagbuo ule WAEC ya bụrụ na mkpesa ụnụ bụ na eji abalị lee ya bụ ule ọ dịghị ụnụ were ya gaa kọt enwere ike imeri ụnụ agwara m gị eziokwu ule eji abalị lee gịnị ka e mere ebe ahụ gịnị ka e mere na ule eji abalị lee onye salari na-ezuhuru n'ọwa alawansị ga-ezu ya iji ehihie luli na-eke hụ ya ọnwụ nke abalị ka ị ga-eme eke no way ka anyị nyonyeke n'anya n'akpụkpọ akụkọ Daily Post gee ntị Naijiria agaghị atụnyere nwoke ọbụla nwunye ya na-enye nri vote ka onye ama ama n'otu pati APC bụ Alwan Hassan gbara Rotimi Amaechi bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kwụsị dị na-emetọ ego naira ka otu pati African Democratic Congress bụ ADC gbara Tinubu 2027 ọ bụ arịa akụrụ ahụ a na-akpọ APC bụ nsogbu unu ọ bụghị Tinubu ka aka chiburu steeti Jigawa bụ Sule Lamido gbara ndị Naijiria ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL ebudatala ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha site na $900 na $155 950 naira ha ji erebu otu lita na-erezi otu lita n'ọnụ ego $900 bụ 900 naira
Peter Obi agaghị achịnwu Naijiria ma ewepụ Tinubu ka otu onye amụma ọwụ na steeti Ebonyi kwuru, bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu onye ndu obodo na steeti Plateau arịọla Tinubu dododo si ya kpụpụta ọnọdụ gbata na steeti Plateau n'ihi ọtụtụ mwakpo ndị a na-enye ịbụ ndị agha isi ekwe ọnwụ a na-awakpo ịbụ ndị agha isi ekwe ọnwụ na-awakpo ya bụ steeti Plateau. Otu onye omeiwu ọwụ na steeti Zamfara arụzigharịala nga 80 bụ ebe a na-eli ozu 80 cemeteries ma kọwaa nke a dịka constituency project. Ebelebe mba Pakistan ga-anọ n'ọnwa Septemba na-abịa chụpụwa ndị gbatara ọsọ ize ndụ na mba ahụ bụ ndị ọnụọgụ ha dị 1.3 1.3 million. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ka ihe si kwuru ugbu a, ihe ndị ugwu chọrọ bụ ịdị n'otu, ọ bụghị ọrụ mmepe obodo, ka onye ama ama n'otu pati APC bụ Alwan Hassan kwuru. INEC ewepụla aha otu Labour Party na ntuliaka elu mmegharị a chọrọ ime na steeti Edo, bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 otu pati PDP agbala Jonathan ihe na ihe ọ ga-eme tupu ha enye ya tiketi ịzọ ha ọkwa onye isi ala Naịjirịa. Peter Obi pụtakwuo na ọ ga-achịsọ naanị otu ugboro ma nyefee, bụ nnọọ wayo ka ọ chọrọ igwu ndị Naịjirịa na nke ikpeazụ a, ka Buhala kwuru, bụ akụkọ na-ada tọrọbọlọ na akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị azọpụtala mmadụ 7 atọrọ na steeti Taraba. Ndị Naịjirịa na-ata ikikere eze ebe ndị otu pati APC nọ nnọọ na-amanye bilibọọdụ ma na-emere Tinubu achụnta vootu, ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naịjirịa na-ele ndị ohi na-enye ha ọkwa na gọọmenti, ka onye emiya nke steeti Kano bụ Muhammadu Sanusi nke abụọ kwuru. Onye ọzọ na-erepitikwa the same talk. Ọ dị egwu ọkwa Naija tori bụ ọkọ, mana o nwere akụkọ nke bịara shọkọ m gbim ma etie mkpu so gịnị. Clara Nwekochi ihe na-eme na steeti Zamfara, a federal lawmaker, otu onye omeiwu ọwụ na ya bụ steeti gara rụzigharịa nga 80 cemeteries ebe a na-eli ozu, pụta nnọọ kọwara ndị be ya na nke a bụ constituency project. ama mere na aghọta kedu ihe a na-eme na cemetery, ọkwa onye nwe elie ya wụrụ mgbe wasịsọ ka a na-eli ụnọ aghọta. Obodo Nigeria atọgbuola onwe ya, it depends on the angle iji ele ya. Ọkwa n'ụbọchị ụnyaahụ dịka anyị nọ n'ụzọ n'ala, Clara, I spent close to 4 good hours n'ụzọ si ebe a gawa Agbala. Why? Hold up. Mere achọrọ m iji ohere akpọkuo gọọmenti steeti Imo, biko ị gaa na Wedara Junction, ọkụ okporo ụzọ dị ebe ahụ bụ traffic light emebiele. Wedara Junction kpọtakwuo na ndị ọrụ okporo ụzọ ebe ahụ, mmiri tara ala n'ala kpọị, ụdịrị hold-up a na-enwe ebe ahụ bụ aga ị gacha nke ebe ahụ shift to ruo ebe ndị amị na-anọ gị kọrọ, ị nwere ike nye ebe ahụ ihe dịka 10-20 minutes.
gị gbafezie ozugbo ị na-agbatụ ntakịrị nọmba 1 iru ebe ahụ chim ụzọ akpọchie nke ebe ahụ ka Uchenna Clever nọrọ close to 2 good hours. Ihe na-akpọchi bụ ihe nna aghọtaghị, ọwụ nke nna aghọtaghị ịma ma ọwụ ndị na-ebu ndị mmadụ gị mgbe ụfọdụ ịgbafere ebe ahụ gị na-ajụ sị kedu ihe ọwụ blọkụ dịrị ebe a anọkọtara n'ime ụgbọala ike ata m akị ike m adị as strong as mmiri agbafuo si n'ike m disapia ya ma ebewe akwa si emere m ihe ọjọọ bụrụ onye steeti Imo otu a na-ebe ya ka ndị ọzọ na-ebe ụfọdụ n'ime ha na-ege ntị n'ụtụtụ mana otu ya ka o si mee echi na ụnyaahụ gara aga ọnwụrụ ya nọ ndị mmiri mara ndị nọ kedụkwa n'ebe ị hụrụ ụgbọala bọọsụ maka na ụzọ ebusalanụ ndị ebu ma na-alụghachi bụ ịbịa buru ndị ọzọ ụzọ akpọchie kom gbam ọkụ trafik light adịghị nke ahụ nọ na ihe dịka nọmba 1 jikọtara mahadum Federal Polytechnic ndị na-aga Nazi ndị na-aga Agbala ndị na-aga Douglas na ihe trafik light ahụ anaghị arụ ọrụ onwe ebe kwesịrị inwe trafik light ekwesịrị dị na-erubere isi ọ bụ ebe ahụ na nke Wedra Junction a maka na ọwụzi ihe naanị mmadụ ga-eme ịghọtala maka enwe ndị na-eji anụ na nke Wedra Junction ahụ ọ dịzi ka nke a karịala ha ọ karịala eji n'aka na ha na-ege ntị gọọmenti steeti Imo na-ege ntị biko gbapụnụ ya ọsọ kpọtakwuonu ndị ọrụ nchekwa okporo ụzọ ndị ntụziaka ebe ụgbọala ga-aga tinyekwuonu trafik light a ọ na-enye aka onye nyụpụrụ isi na ya ada ya nha ejide ya jidesie ya ike ka ụzọ nwee ike na-aga aga akpa price ndị bọs Imo na-akụ mmadụ ma mmiri tasa n'ala ụdị ka price a ga-akpọra gị ị na-achọghị ịga gị ya anyị ndị a na-akpa mmiri tasa ha na chọm ihe a na-agba 1 naira ọzi 2 naira 2 naira gị mee ihe emuvu akpa gị anyị Chineke ekwekwala ihe ọjọọ obodo anyị agwụla ike agwara m gị eziokwu agbakata maka na mmiri zoro mgbe ụfọdụ mmiri ele potholes kọva ya ị gaghị ama mgbe bọs Imo ga-ama ịga na ya pam ya tụlie gị wụrọ onwe onye na-ajụ ma ị na-anwụ anwụ ma ị na-efu efu amasị gị tụlie elu ma isi na dat bọs Imo nweghị onye na-ajụ gị onye bụ driver bọs Imo ọ dịkwa na nkea obodo dị mma ahaziri ha hazi you don't see such you don't ị gaghị ahụ ya mana ka anyị na-ekwu mara mgbe o nwere ihe anyị ga-ekwute ya bụ onye lawmaker rụra ndị be ya cemetery ịgbalịala ịnọ ịgbalị constituency project ọbụla ike gwara ọkwa ndị be gị nwewa ka eliwe ha otu ihu ebe a ga-edi ha agbaala gịnị kasa thank you so much nke na-arịa onye ka ọ na-ebe nke ahụ ike na-arịa gị ọkwa ihe ikpere ha na nkwa na ị ga-arụ ọrụ ha eti cemeteries rụzigharịa ya ọ dị mma na steeti Zamfara o wee bụrụ ya ka ọ dị ka anyị jiri nwayọọ nyenyeke n'anya na akpụkpọ akụkọ dị sitesuman gee ntị ọnụ ego eji ere mmanụ gas ji 33% bụ 33% jiri elu ọjị n'ọnwa Juun gara aga ka ihe nchọpụta emere gosiri bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesuman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesuman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Enugu akpọpụla Obieze n'ụlọ ikpe bụ nwa amadi ahụ a na-ebo ebubo iji mmadụ eme ọgwụ ego ma kpọpụkwa mmadụ abụọ ndị ọzọ n'ụlọ ikpe maka ịganye aka n'ịtọrọ mmadụ. Ndị Naijiria dị 24,000 24,000 Nigerians na-efu efu kemgbe afọ 2015 ruo ugbu a ka otu ICRC kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesuman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesuman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọba ego Zenith Bank enyena otu egwu bọọlụ aka ụmụ nwaanyị ala anyị bụ the Tigers $200 bụ 200 million naira. Otu pati African Democratic Congress bụ ADC apụtala kpuo na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na INEC ajụla ịnabata ndị ndu otu pati ahụ bụ nke David Mark nọ n'isi ya. O wee bụrụ ya ụmụnne ike gbọrọ
n'ụbọchị ụnyaahụ ka ya bụ akụkọ nọ wee kpọpụ na ndị uwe ojii steeti Enugu akpọpụla ha nwa amadi ama dịka Obieze n'ụlọ ikpe bụ nwa amadi a na-ebo ebubo iji mmadụ eme ọgwụ ego. Akpọpụla ya n'ụlọ ikpe, ejela m egene kpewa ya ikpe. Ihe na-aka ewute na ya bụ ihe bụ ịhụ ka ya bụ nwoke si asụ maịlụ. Na na-ajụdịsị gịnị kedu ihe dị fọnị ebe a? You are smiling ọkwa ya? Igburu mmadụ a na-ebu gị ebu na igburu mmadụ. Gị na-achị? Ọ dị egwu. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọkwa ebe ahụ emekwala ngagharị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ n'ọjụjụ ndị nne na nna na otu jikọtara ndị isi ụlọ akwụkwọ ndị nkịtị nwe n'ala anyị jụrụ ịnabata okpu ule WAEC nke afọ a. Anyị wee na-ajụ gị sị ịkwadoro nke a, gaa na Facebook anyị bụ Eko FM drọpụ ozi gị o wee bụrụ ya nọrọ ebe ahụ emekwala ngagharị. Have you been battling sicknesses, illness without cure or remedy? Well, look no further. Look and Live More got you covered. At Look and Live More, we have powerful products that function in 4 dimensions: antibiotics, antiviral, antifungal, and antiparasitic. We also have 3 categories of product: stem cells product, organic product, and herbal extract product that boosts male fertility and female fertility, helps to recover from stroke, repairs damaged cells, ends amnesia crisis, deals with ulcer, and all kinds of infections in female and male. Want more? Call the following number for more inquiries: 0810-1498-278 or 0701-6616-670. Look and Live More. Healthy and wealthy. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Good Kiddies World of Entertainment Limited in collabo with Cedars Dance Surprise Hub and Racing Craft.
Feel the music with DJ J-Boy. onye mere ebere ebere ya egbule ya abeg yo emechakwara ngona nwekwu mama yola nweta ọmịgbala makwụkwọ o mere ebere ya ebula ya o mere ebere ya nwe mama abeg ka ndị nne na nna n'otu otu ọgwọ narị otu ule waye si ha biko kene kagbuo ka okpu ule waye ka ọkacha nke English si wee gbaa n'ihi ụmụaka ha na-egosi ha nke ahụ abụghị rizọtụ F9 ọ dị egwu ya bụrụ na ị ga-echeta ụmụ akwụkwọ dị 38 na ụmụ 32 38.32% ụmụnna ha agụchala ndị gaferela n'ule WAEC nke afọ amamina wata bụ ndị pasịrị English and Mathematics ndị ọzọ dara ya kata na credit level ọwụghị A n'ihi ihu onye nwere A na WAEC nke afọ a mee English A jee chọọ mmanya gbajuora ya iko ọ gbalịrị gwara gị ọ bi nkịtị ọ gbalịrị ka ọ dị ndị nne na nna apụtala kwuo na ihe ụmụ ha na-egosi ha awụghị rizọtụ nọ F na biko otu ule WAEC ha tempa justice with Messi ha biko kene kagbuo ya bụ ule ọkacha nke English eji abalị lee na ụmụ ha ji abalị lee ule gịnị English language na ọ bụ ihe kpatara ụmụ ha ji daa ya mathematics ejikwa abalị lee ya amam ibinu nke ahụ ejiri abalị eke emezi ha sem ha pasị amụ ijiri n'abalị lee mathematics ị ga-achọkịta S ike agụ ịma S ozona na ọchịchịrị a ga na-eji abalị ele mathematics ọ bụ English ka a na-eji abalị ele ya na-ada from all angles ezigbote ndị nke gbasiri ike ụdịrị nke meri ndisili ndị ha n'elu na-ada from all angles n'abalị ahụ ijiri abalị lee mathematics ị ga-achọkata S ịma moziri n'okpuru lọka chọkata ya ike agụ fine why ya bụrụ na ada enye Obi 12 mangoes rofu kedu nke fọrọ kedu nke oge wegara nne ya mgbe ụfọdụ mathematics na-confuse mmadụ wee họrọ ya anyị wee na-ajụ gị n'ụtụtụ a sị ị kwadoro ya bụ ọkpụkpọ oku ndị nne na nna na otu dị iche iche na-akpọ ka a kagbuo ule WAEC nke afọ a ka ọ bụ na ịkwadoghị ya kedu ebe ịkwụ akọ na nke a gaa na Facebook anyị ịgaruo Facebook gị jiri capital letter D Eko FM drọpụ ozi gị gwa anyị ihe ị chere gbasara maka nke a ya bụrụ na ị chọrọ ịkpọbata na ya bụ isiokwu anyị ji n'aka n'ụtụtụ ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ịkpọbata biko gbalịa gbuo okwu gị nkenke ị na-ezibatakwa n'ozi gbuo okwu gị gịnị nkenke ozi gị tee aka anya gafere ya na-edeziri anyị composition bụ onye ya nkenke ka ike egute ya ndị nke ọzọ debatakwara na agụọ nke gaakwa na nke ọzọ o wee bụrụ ya ị bọọla chi Uchenna Clever Ọnụọha ya gazie mma ya zuziri nke ọma nwada nwaanyị kacha ibe ya mma ịbọọla chi ya ọ dị mma Prince Chiedozie ọnwụ mere esi m Owerri na-akpọ nke bụ eziokwu rizọtụ nke afọ a ya ule nke afọ a site nọ na jambụ ruo na WAEC aha ya wụ ụwa yaghara yagha ihe niile yagharala mana agaghị m asị ka a kagbuo ya n'ihi na akagbukwa ya ọkwa ndị nne na nna ka a na-ebokwa ibu ahụ ọzọkwa ọ bụ ndị nne na nna ka a na-ebu ibu ahụ n'ihi na onye ọbụla hụrụ otu Naijiria arị ilekwe ya ka elere ele nwere ike ịkakwa mbụ mma n'ihi na isite na ihe niile ule lere n'afọ a ị ga-ama na
onyụpa gọọmenti a na-agba ruchara ma n'ule ahụbeghị m ga-eji abalị na-elu ụdị a nwa onwe ha nọ n'ọchịchị o jiri abalị ele nke ha n'ihi ya enwekwara ndị gbalịtụkwaranụ n'ụdị nke ha enwekwara ndị nke nọ n'ime ụlọ ma ebe enwekwara ndị nke nwechara A's about 7 or 8 A's enwekwara m hụkwara last night mana adakwara English ahụ ya wụ ebe nsogbu nọ ọ bụrụ na ha mara ama mee ya ha ga-akọwara anyị mana n'ime ihe niile ịsịkwa ka akagbuo ya ebe m lekwasịrị akagbuo ya ọtụkwa ndị nne na nna n'ihi na ama m ọtụtụ tupu ha ereji ha debanye aha ụmụ ha ama m ego ole o furu na ihe o furu ha n'ihi ya mmanụ akwafuola akwafuo ndewo aka m ụkwa Prince Edozie ọnwụ na ya gaziere gị nọ ịbọọla chi ya ịbọọla chi Uche Clever ọnụ na nwada Clara ndewo ọwa ama na-echi Uche Street akpọ ya gaziere gị nọ ama Uche na nwoke m akwado m ka akagbuo ya n'ihi na melere ya n'abalị ma n'ụtụtụ ma na mgbe na onye ga-abụ ka ọ ga-abụ maka na mọọ eji ele exam elebedi ya n'abalị eji ọkụ lee ya ọkụ eleghị ya n'ite ahụ m ihe gbasara abalị na ụtụtụ na exam nwatakịrị pas exam elere ma wa pasị maka ya dịka onye isi mbosi kwuru anyị kagbu ya akwụkwọ itinyekwe ndị nne na nna ha bụ emefu ego n'isi ọzọ na-abaghị uru maka ihe siri ike ugbu a kama ndị wọrọfụ ndịkwanụ ebe elere ya n'abalị ndị ahụ pasịkwanụ ya ọha wụ mmadụ ihe a ga-eme ahụ ndị nke ha na-apasụ enye na GCE ebe GCE ka dịre eleni ebe ahụ pasị ya onye nwere itinye n'okwu a na ama na-echi Uche Street akpọ ndewo ya gaziere gị ama nwaanyị Sọnde Gini ka nwa zibatara ozi na Facebook anyị ọsị Uche na Clara ụtụtụ ọma ọsị na osi Amaugo oziri nyishi ekiri anyị na Facebook live ọsị hụrụ akpa ahụ aga m egoterịrị ya Clara maka ya bụ Ọgọst meeting na egotechele m ya tinyejara ọkwa ihe ahụ ndị inyere aka azụ ha sọpọtụwa gị gaa n'ihu n'ozi nke si n'aka Ifeanyị agha ọ sị na o si Ekwulọbịa na-ezibata ozi ya Uche Ekwulọbịa ọ sị hụrụ ya bụ okwu ule nke afọ a okwu ule WAEC nke afọ a na ọ chọrọ ka a kansụlụ ya ozugbo na akagbuo ya immediately ozugbo inyere na instruction ngwanụ ahụna m nke gị nọ isi ike na-egbozibata ozi gị isi Clever ha fa tenki ịkpọọla Clever dị ka ịma onye nwo nke ọma ọ sị hụrụ disi obe bụ fine shao na Clever ngịga ịbịa na-ebe gị ka atọhapụ Nnamdi Kanu ọwụ ya nwa abụghị bọọsụ Buhari bụ onye tinyere Nnamdi Kanu ebe ahụ gịnị mere ọ na-agbahụ Buhari ka ọ tọhapụ Nnamdi Kanu tupu ha hapụ ọkwa ọchịchị na Naịjirịa anyị na-egwukarị egwu na gbasara ya bụ ule WAEC a na-akpọ oku ka akagbuo na ndị nne na nna ha dị ụmụ ha ọdụ ka ha mara ka ha si eji ekwentị ma were ọdọ nzirịta ozi soshal midia eme ihe ya gaziere gị nọọsụ ike na-egbu ịbọọla chi Obinna na Clara ndewo August meeting akwa ha ga-azụlili ya thank you you come to Abuja buy it then gama si ga gwakwa Clara okwenye ha ụdị then abịala ka akpụrụ ọnụ onye sa akansụlọ ya ọkwa gị ka onye ma ikpe ekpe la Baịbụl onye na-awụ ya nwa ya sị ka egbuwa ya abụọ then ya were otu onye ka ewere otu then onye ka dara ndị ke pasị na agara na mmụọ cheleke ọkweghọtago how can people carry phone using phone more than their exams more important to pass the exam how can other side attractions ụmụaka gafere na-awụwa mmanya n'isi na-awụwa mmiri n'isi na ha ilele WAEC how can they pass the exams how can somebody that did not prepare for the exam pass the exam elekwe ya ọdọ nwere ndị ga-adadili ya so onye ọ nwere pass igbo oge da ọzọ ọ wule isi so onye sa kansụl ya rụ ma nwe ya ada akansụl ka enwe ya jere arịa ya ndị ka ọdọ aga akansụl the whole WAEC because nwe ya ụdara ya
akwewatago onye jọra ni jele garia ya o chile jele cheke mo onye ya jele garia ya ya gaziere gị wee ka ọ bụ eji ọha na Facebook anyị n'ozi nke a si n'aka Ọla Gold ọ sị WAEC ha biko ha kanselụkwala ihe a ụmụaka ha ji mụọ ka esi agụ akwụkwọ ahụna m nke gị Collins Ogbonna ọ sị you people are doing very well o si Owerri zibata ozi ya ya gaziere gị nọ Collins Ogbonna gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Emmanuel Davis bụ onye a na-etu Mbise Finance ọtụtụ ọma ọgọm uche na nwanne m nwaanyị Clara ha ochim ọsị isiokwu unu ji na ụtụtụ a ọwọgọ mkpọrọ ọ ga-awụ ọsị isiokwu unu ji na ụtụtụ a na-adacha fọnị ọ sị ma akagburu okwu ule WAEC ka afọ ahụ ma akagbughị ya na ọ gbasaghị ya na ihe ọ mawụ na afọ 2027 na a ga-enwe gọọmenti ọhụrụ na a ga-enwe gọọmenti ọhụrụ ọ dị egwu na nke a si n'aka bụrụ onye kachi AM si Fakala nke kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo zibata ozi ya ọ sị hụ na agụmakwụkwọ ejila nwayọọ nwayọọ na-anyụ ka ọkụ n'obodo anyị akpọrọ Naijiria na n'ihi ya ọ na-akpọku gọọmenti ka ha teta n'ụra weghachi agụmakwụkwọ tupu ya adị too late ya gaziere gị nọ nwoke ọma ịbọọlachi Uchenna na Clara ndewo onye ọnụ na-alụ ụlọ ya wuchifu na-eji ahụ Uchenna gaa n'ihu nwoke ọma Akwema na-eji 3 deki n'Ọnịcha ebite ego na bank ihe nkwa agwago onye ọbụla akwụkwọ okwu si keela ọ kansụl ụlọ a ọ keelarịa ya wuo onye iro m maka na nwa m nwoke nwere 7A and the 1B2 so onye ọbụla mepere ọnụ ahụ ha ntachara si na a ga-akagbu ya nweta onye ahụ ngwa ya na customer is always right awụ na police station achọrọ m ịbịa kwuwe mgba nwa ya agụ akwụkwọ meji tọọchị lee ya meji lampụ lee ya ọwụle ike gaziere gị amami na nwata nwata nwoke ọchakala o nwere ihe ọ na-achọ ịkọwa o nwere ihe ọ na-achọ ịkọwa ị na-asị ya ka elegharịa ya mmanya kpanụ m ekerela ya lee nke a si n'aka Chizioluchi si Ụbọjị Okuku dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo zibata ozi ya ọ sị na o chere na ndị a na-ewest time ya maka na rizọtụ ahụ ọ pụtala bụ na ọ pụtala na enweghịkwana ihe those parents ga-eme na obiọma akpagbuola ya na nwa ya ọ hụrụ n'anya nwere 5A 3B 1C a na-akọ elecha rizọtụ dị otu akagbuo ya akụkọ gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Tochi Okechukwu ọ sị Uche na Clara n'ụtụtụ ọma na ka ịkwa naanị taa ọ wụchaghị na nke a nke ozi nke si n'aka Ebonyi Augusta ọ sị Uche na Clara na anyị abụọ na anyị megakwa ọfụma na ihe anyị mege ndewo ya gaziere gị nọ ịbọọlachi ịbọọla Uche nwoke ọma ndị Clara nwaanyị ọma n'ụbọọla ndewo elekwado jodo ya anyị dị mma gbapụ ya ọsọ asị m eti ọnụ ha na-ekwu my brother ihe ndị che wetabiwe oge aga m obodo anyị abụ Naijiria bụ onye na-amaghị ihe na-achị ndị ma ihe ọ ihe kọsụga problem ndị a biko ijisi ike kwara lee onye ha arụla onye erula hinye onye ahụ onye ga-eme afọ ihe a ga-eme eme ọwụ onye dọkịta ewere ya je nye ashawụrụ lọya ọ jara ahụ my brother adịkwara m akpọ okwu ka ha kagbuo ule ahụ Chineke a na-akagbu ya mma gị ọ dara ya ihe kagbuo ya yarịa ya o nwere onye nebo gị dara ya nwere ndị dara na jiri aha na okay no wonder ọ na njide akpụgo okwu bikọs eji n'abalị lee ya ihe kagbuo ya yarịa ya ọ na-etimekwu obodo ya ule eji abalị lee kedu ndị ga-aka ebenefiti ọwụ ụmụ akwụkwọ iburu mgbọ n'abalị onye na-ahụ gị iburu mgbọ n'abalị onye ga-ahụ gị n'ihi ya ndị na-ekwu na eji abalị lee ule ọwụ ihe mere eji mụnwa aghọtaghị m na Facebook anyị n'ozi nke a si n'aka Odi Deria Dubai ọsọ ọbụla dị na warehouse n'ụbọchị ụnyaahụ ọwa aga
no something else eziokwu ọ na-ekwu maka hold up ahụ m na-ekwu okwu ya ịhụnanụ ya na nke warehouse ọwa aga gịnị mere o ji dị otu a gịnị mere o ji dị otu a tụlekere maka onye dị na labor onye ihe na-akpakwa ma ọ wụkwa na-asị na ime na-eme ya ọ chọrọ ịga mụọ nwa ejide ya na hold up ebe ahụ ị na-akọ ihe ị na-akọ eze ka ọ ga-aghọ onye ahụ gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Emma Ogun Zochuche na Clara ụtụtụ ọma nọ ndewo n'ozi nke si n'aka Samuel Kalo Uchenna nwoke ọcha nkwanụ m anya ọ ga-awụkwa ahụ na-ahụ gị ihe si agaga n'ala anya na ịhụrụ ntụnye aka elu onye isi ala a ga-eme n'afọ 2027 ọkwa n'afọ 2027 ka a ga-emezi ya na ọ ga-awụ na afọ 2026 na-aghọta n'ihe o ji na-ekwu n'ọnwa afọ 2026 bụ na ndị ndọrọndọrọ China ha dị too desperate na-akwa maka okwu akpụkwara n'aka maka WAEC okwu ule WAEC na-enweghị ike never ịbịa nnọọ kagbuo ya Samuel Kalo ị bọọla chi ya Uche nwa grandma ya gaziere gị nọ ụtụtụ ọma otu na-eche etu chọcha nnọọ ọ wụrụ na ịlụbeghị nwaanyị m ga-ala ike ka ọ na-abụọ lụọ azụdị na nwaanyị ọ ihe ị chọrọ ikwu n'ụtụtụ a onye m chọrọ ikwu just ọwụ enyi ya ihe na-eme na-atọ m too much ahụ m nwaada Rita from World Bank chere kene ọ nwaanyị na-ekwu ihe a ọ nwaanyị na-ekwu olu gị adịchakwanụ ka nke nwoke ejina m ala na-ekwu ya ndewo ya gaziere gị nọ nke na-arị onye ka ọ na-ekwu ị bọọla chi Uche nwa God ndewo anyị dị nnọọ mma atụ m ya dịkwa ụlọ na mma dịkwara gị nọ chief mmadụ Canada enyi ha wa esi m ụmụ akụba village ma jebe komere na-akpọ ihe niile ndị emego ugbu a ma ule lere n'abalị ma nke lere n'ụtụtụ awawa mmadụ lere ya na mmadụ Canada ihe mere n'ụwa onye na-ama akwụkwọ ama akwụkwọ milere ya na 10 milere ya na 9 milere okwefu onye na-ama akwụkwọ ama akwụkwọ so ụmụaka hapụga fon na Facebook na Gini ebido anya n'akwụkwọ bikos mma a na-achọ aka abụọ awụnye n'ọnụ iwetara ebe m na-eje a na-achọ aka abụọ awụnye n'ọnụ ụmụaka ugbu a kọba ihe adịrị aftawu telivishọn nke enyekwe lọf leta nke aka na niile na Facebook ele ihe ị ga-eji ekwu na elere ule n'abalị ụmụaka ndị enwere ka enwere batsaid ụmụaka anyị ha nwuge ka tọch adọpụtachiri ha akụ mgbe ha kpọpụlara ndị legele mesị anyị ahụ ga-agba ihe ode na anyị ahụ ga anya ihe rugbo onye na-amaghị akwada gị bịa na ụmụaka gụga akwụkwọ na-apịga fon nwechaa enwe gị si na kansụl Uche onye na-ama akwụkwọ ama akwụkwọ ya dụrụ na ma ọ chief mmadụ Canada enyi ha wa ya gaziere gị onye nne na nna nwa ya nwere F biko nagide nọ onye ọ gaziere nwe mba ndị ọ gaziere si n'owe emekatala ụwa kansụl ọya Comrade Ompadek Chidozie nwe osisi ụmụ ọkanne ọha jizibata ozi ya ọsie ọ bụ the most peaceful community e nwere na steeti Imo n'ụtụtụ ọma my people na n'ihe eji eziokwu eme na ya bụ ọkpụkpọ oku ndị nne na nna na-akpọ ka akagbuo ule WAEC nke afọ a na onweghị ihe ọ ga-agbanwe maka na ndị nke nwoke ụmụ akwụkwọ ndị nke nwoke ha preferiziri yahoo ime nrụrụ aka karịa ịgụ gịnị akwụkwọ ebe ndị nke nwaanyị ịgba akwụna kara ha mma na ịhụrụ ndị a na-etolite etolite e kwesịrị ka enye ha ihe ndị oyibo na-akpọ reorientation na ịhụrụ ndị nne na nna o ndị ndu ndọrọndọrọ ndị ndu okpukperechi dị iche iche na ọdọ nzirịta ozi na ọdọ nzipụ ozi mass media ha nwere vital role to play n'ịbịa ịnọmegharịa ụmụaka anyị ndị a ya gaziere gị nọ ezigbote oyem Comrade Ompadek Chidozie ma osu gaa n'ihu nwaanyị ọma nke si n'aka Linda Oscar onye awọ mbiri osu uche o na gị were ego ahụ m gbaga gị maka ịgba akwa August meeting oge m ji agaja August meeting na gị were anya m immediately na gị egbula oge na in fact na mkwuge 50,000 na gị nye m 100,000 o specify ya lekwe ya na itu anọrị ọmụnwa o no I rest my case o echere m ị ga-akwadokwa m 100,000 uche akwa ịnọ na ya na-akparịkwara ọ dị ego amenye gị 35 naira ọ dị ego anwụna m ozi gị n'ụtụtụ a Azụbụike Everest ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ọ gwụchara na Naịjirịa ka ị ga-ahụ wonders na ị ga-anụ ụdịrị akụkọ dị iche iche nonsense talk ebe niile na lelu ka esi ele exam n'abalị
ọ dị egwu ya gaziere gị nwoke ọma ị bọọla chi ya Dọkịta na eko onye jidere n'ụgbọ ya gịnị ọ ga-ede ọ bụkwara n'ogini gịnị ka ọ ga-ede uche ilekwa ya adịghị mfe maka na onye ọbụla lere WAEC na-ele WAEC ga-agba mbọ gụọ akwụkwọ ihe ijikwa na-agụ akwụkwọ ahụ ka inwe ike difende A ma ọ B ọ dị mkpa nke ukwuu were ihe na anyị na-ekwudosa ọ dị mkpa na ezinụlọ ọbụla i lere that you can be able to defend it. Ọ bụghị mgbe a ga-asị gị dee ihe asị onye pasịrị ọfụma ga-ebido leme anya n'elu silinu ma na-ekwukwanụ na ịkagbu WAEC ọ dịghị pecha adịghị ome ya asị ihe a ga-abịa kagbuo onye sekwanụ na ọ lere n'abalị gị maranụ na eji n'aka ya nye ya ohere idegharị edere na ya edere na mkpa abịa kagbuo ya nwanne m agaghị akagbu ya kama onye ọbụla jikere ilegharị ọzọ onye dara ya legharịa chekpakwanụ mbọ ọgwụ akwụkwọ ka o nwee ike mee ọfụma ana m asị ndị WAEC ihe m na-ekwu abụghị maka ụmụ gboo nwa nwa m legazi WAEC mana ana m ekwu ka ọ dị ịgụta akwụkwọ na ọ dị mma ịgụta akwụkwọ if you can rest your name thank your teacher akwụkwọ mara mma ma ị na-eme yahoo ma ị na-eme yaha ma ị na-aga akwụkwọ n'ihu ma ị ga-aga n'ihu nke WAEC gị gba mbọ jidesie ya ike anọrụ dị ndị ọka na si omemọya ụwa ya lee nke ọ yọrọ ayọ megene n'ezie ya ndewo otu a ya gaziere gị ahụna m ozi gị n'ụtụtụ a Comrade Prince Herbert ọ si n'onidi ịbịa kansụl WAEC ahụ maka na ọtụtụ ndị pasịrị nke ha nwa ọkwa ịhụnanya ya gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Victor Obinna ọsọ ụtụtụ Ọmụchenna na Clara na kekwanụ ka abalị anyị si wee gaa ọ gara ọfụma ọ sị ya bụ ịkụ afọ n'ala na okwu ule WAEC nke afọ ụmụaka anyị kụrụ na ọ wụrụ ma ya wawo na anwakwala nwa kagbu ya bụ ule na anyị nwee wonderful day ahead ọ dị egwu ahụna m nke gị Blessing na-edu ọsị Uche na Clara na ịhụrụ ya nwa na onwe ya ọkpụkpọ oku ahụ a na-akpọ ka kansụl ule WAEC na ọ dịghị wise maka na ụfọdụ ụmụ akwụkwọ pasịkwara n'ụlọ akwụkwọ nke ya ha pasịrị ọkwa ị na-aghọta ọsị thank you a gaziere gị gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Christiana Osuọha ọ sị na Uche na Clara n'ụtụtụ ọma ndewo na ọ kwadokwa ka akagbuo ya bụ ihe na thank you o wee bụrụ ya ị bọọla chi ya nwoke omenye ọha ya gazie ana m etu gị dike dị ọra mma ndewo onye gịla ya na-ekwu maazị Godi Ekechukwu Uche naanị otu ihe ka m ga-agbagide ụkwụ n'ọtụtụ ahịhịa gị maka ịzụtara Clara akwa ahụ n'ihi na olu ya na otu ji yọ gị ihe ọ dị too submissive anaghị eme ya n'olu ọ by character ka a na-eme ya o jighị ọnụ ụgba yọọ gị ya so ị ga-akọnsida ya zụtara ya akwa ha ọ dị mkpa mana ihe ọzọ n'okwu anyị na-ekwu Uche ihe m chọrọ ikwu eso m na ndị esodata aga-akagbu okwu a aga-akagbu WAEC a n'ihi na ihe gburu ụmụaka niile ndị agwụchala fon ọ bụrụ na eji abalị hụ lee sị akpọ aha ndị na-eme na soshal midia bụ ndị actores bụ ndị niile a na-eme na fon ruo niile ga-enwe 100/100 mana ka ewu ihe gbasara akwụkwọ onye ọbụla ma akwụkwọ masịgodi gị lee ya na Sambisa Forest ọ mara na akwụkwọ ịkpọmokose ka a kagbuo ihe furu kpọrọ mana ndị nne na nna were na ego nnụ mkpụrụ ọwụ ihe furu ọhịa ebe ndị keke ha dara ada ha na ji ya mara adasị na ọ dịghị izi ha tara ya kwa the second one ma ọ masị ịkagbu ya kagbu amamịrị akwara ọkụkọ ya gaziere nne ya gaziere gị gbapụ ya ọsọ nwaanyị ọma na Facebook anyị ozi nke si n'aka Pauline Ngozi Okeke Oguajụ ọ sị kekwanụ maka ndị ụmụ akwụkwọ ndị a mere nke ọma na ya bụ okwu ule WAEC nke afọ a ha ga-aga idegharịkwa ya ọwa ajụjụ ekpesara ịjọ n'ọwụ ndị ụlọ akwụkwọ ndị a ụmụ akwụkwọ ha kụrụ afọ n'ala ndị na-asị na-abịa nnọọ na-ekpe mkpesa n'aka agagharịa ya ọsị ndị n'ọchị ndị na-akwa Daddy Josi ọgba ka ọsọ Uchenna biko na nye Clara ego Ọgọst meeting ahụ na mbiko na ndị nne na nna ha kwesị dị na-enye anyị nsogbu ha ji gbawa ụmụaka ha ume ka ha gosiwe akụkọ ike hapụ TikTok na Yahoo crime na WAEC n'idikwara kọstọma next year ha chetakwa ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a
ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ taa. Mana ka ọ dị nọrọkwa ebe ahụ eme na ngagharị maka na o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị, n'ihi ya agagharịkwala agagharị.